Anambra State akwadogo atụmatụ iwu a ga-eji wee guzobe ejensi ga na-ewulite udo na-edozi esemokwu na Anambra State nke afọ 2024 nakwa ihe ndị ọzọ metụtara ya. Ya bụ atụmatụ iwu bụ nke a kwadoro site n'okwu ekwuru maka atụmatụ ahụ bụ nke a gụrụ nke ugboro atọ ya site n'aka onye ndu dịka n'ọnụọgụ n'alaka omebe iwu Maazị Ikenna Ọfọdeme site n'etu ndị omebe iwu si wee nyochaa ya ọfụma. Onye nta akụkọ site n'alaka omebe iwu bụ Emmanuel Chigbata kọrọ akụkọ a ka o si gaa. Ya bụ amụma iwu ga-abụ iwu ma ọ bụrụ na aka na-achị steeti a binye ya aka. Ya bụ amụma iwu bụ nke eguzobere n'iji na-akwanyite udo ma na-afụ na egbochiri ọnọdụ tigbue zogbue na steeti a, bụ nke ga-enye aka ka ebumnobi aka na-achị steeti a n'ọnọdụ gbasara mmepe, ezi nchekwa nakwa ọnọdụ akụnụba bawanye. Onye bụ okwupụta okwu nke ụlọ omeiwu bụ Right Honorable Somtochukwu Udeze kọwapụtara mkpa ya bụ amụma iwu dị ma mee ka amata na ọ ga-arụ oke ọrụ n'ịfụ na egbochiri ọgbaghara na steeti a. Ọ gụpụtara ya bụ amụma iwu bụ nke atọ ya, ebe ndị omebe iwu kwadoro ya site n'otu olu. N'okwu ya ka onye kwadoro ya bụ amụma iwu ma bụrụkwa onye na-anọchite ọgbọnta nkwado njikọ ọka nke abụọ bụ Dọkịnta Jude Akpụa sịrị na ya bụ amụma iwu dị oke mkpa, bụ nke ga-enye aka wee gboo ọtụtụ ọgụ a na-alụ n'ezinụlọ, obodo nakwa na ndụ mmadụ niile. Ọ kọwapụtara na ọtụtụ ndị mmadụ ma ndị na-ana n'iyi na ụlọ nga n'ihi ọgbaghara nke ha na-enwe, ma kọwaa na site na ya bụ amụma iwu na ọ ga-enye aka hụ na anaghị eje ụlọ ikpe ya na ọtụtụ ndị mmadụ adịghị ana n'iyi n'ụlọ nga. Dọkịnta Akpụa, onye bụ onye osote onye isi ndu nke ya bụ ụlọ omeiwu, sịrị na ya bụ ụlọ ọrụ ga-abụ nke a ga-eguzobe n'iji fụ na ọ na-akwanyite udo ma fụkwa na ọ belatara ọgbaghara nke a na-enwe n'ọtụtụ obodo. Site n'ụlọ omeiwu na steeti a, abụ m Emmanuel Chigbata maka akụkọ ụwa ABS.